n'oge na-adanyeghị n'emume arọ nke mbụ n'Arụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekele ezinụlọ niile na ndị ọbịa niile ma ndị si n'akụkụ ụwa dị iche iche esonyela anyị na ajamasị dị asọ ụbọchị taa. Anyị jikwazi ohere a na-asị ndị nna niile, ọkacha ndị nna na parish anyị, Happy Father's Day. Ndị nna ndị si n'akụkụ ụwa ndị ọzọ wee esonyela anyị na-asịkwazị ha Happy Father's Day. Na-echetakwazị onye ọbụla n'ime ụlọ ka anyị na-esonye usoro etu ndị ọcha si na-agwa anyị na ajamasị dị asọ tata. Ndị otu ICMO, ndị otu ndị nna na parish anyị na-enye Chineke ekele, na-ayọkwazị ngọzi Chineke n'isi ndị nna niile, ọkachasị ndị nna na parish anyị, wee na-ayọ ka Chineke na-edu ha ma na-enye ha mmụọ na mmụọ iguzosi ike n'ịgbaziri ezinụlọ. Dọm Ebo na ezinụlọ ya na-enye Chineke ekele ma na-ayọkwazị ngọzi Chineke n'isi Dọm Ebo onye na-echeta 74 o ji wepụta ụwa nke a. Ezinụlọ ọmụrị na-enye Chineke ekele maka amara nke ịgụ akwụkwọ n'uju graduation intentions nke Olisaeloka ọmụrị bụ onye tụrụ ugo na nkeji akwụkwọ nke ọ gụchara. Ezinụlọ Emmanuel na Ngozi Obiora na-enye Chineke ekele ma na-ayọkwa ngọzi Chineke n'isi Emmanuel na Ngozi Obiora ndị na-echeta 40 years ha ji wee nata sakramenti nke Matrimony na nzukọ nsọ Katọlik. Ezinụlọ Celestine Njọkụ na-enyekwazị Chineke ekele. Ugbu a ha na-echeta ofu arọ Fidelia Njọkụ ji wee bụrụ onye Chineke natara ihe mberede nke okporo ụzọ. Ha na-ayọkwazị Chineke ka o duru ya na-aga ma na-echekwaba ya. Ezinụlọ Edi Ọfegwu na-enyekwazị Chineke ekele ma na-ayọkwazị maka ihe niile Ijeọma Ọfegwu n'uche n'oge ugbu a ọ na-echeta mgbe Meji wee mụọ ya. Ezinụlọ Ifi na-echeta na-enyekwazị Chineke ekele ma na-ayọ ngọzi Chineke na nchekwaba ya n'isi ụmụ ha niile bụ ndị ha na-afụ aka ọrụ Chineke n'isi ha ụbọchị ndụ ha niile. Ịma ike bụdụ na-enye Chineke ekele ma na-ayọkwa nchekwaba Chineke n'isi Antonia Okonkwo bụ onye na-echeta ụbọchị na-eji wee mụọ ya. Joseph na Priscilla Abekobe na-ayọ ọgwụgwọ nsọ na nchekwaba Chineke na ike nke mmụọ n'isi Fidelis Abekobe bụ onye ahụ a na-adịrị n'ụlọ ọgwụ. Barbara Amadi na ezinụlọ ya na-enye Chineke ekele ma na-ayọkwa odudu Chineke nchekwaba ya na ngọzi ya n'isi Ben Amadi na ndị nna niile nọ na parish anyị. Ezinụlọ ndị bụ ụfọdụ na Ọkọlwe na-ayọ maka ezumike mkpụrụ obi Brita Chinwe Ututo onye nwụrụ anwụ. Patrick na Pauline Arịguzo na-ayọkwazị maka ezumike mkpụrụ obi Elizabeth Ụlọma Osuahụ.
Frank na George Eze na-ayọ maka ezumike mkpụrụ obi Virginia Adaobi nwoke Edukọ. Ezinụlọ ndị ọmụrị na-ayọ maka ezumike mkpụrụ obi Joseph ọmụrị, onye a na-echeta otu arọ o ji were aka ụwa nke a. Serena ebe egbulem na-ayọ maka ezumike mkpụrụ obi Celestin ebe egbulem na John Nwarụ bụ ndị mụrụ amụ. Ezinụlọ Emilia Ọnụọra na-ayọ maka ezumike mkpụrụ obi George Ọnwasanya na Fada Wenceslas Ọfọjebe bụ ndị mụrụ amụ. Emeka Akụlinobi na ezinụlọ ya na-ayọ maka ezumike mkpụrụ obi Patricia Akụlinobi, arọ ise o ji were aka ụwa nke a. Ka mkpụrụ obi ndị niile nwụrụ anwụ anyị kpọpụtara na Ajamasị dị asọta na mkpụrụ obi ndị niile kwere gara aga. Onye isi nchụaja anyị na Ajamasị dị asọta bụ ụkọchukwu anyị Fada Chukwuma Obi. Ka anyị na-asịzi ndị nna ha dị Father's Day, ka onye ọbụla tinyekọta ọnụ n'ukwe ka anyị soro ndị kwaya wee bido Ajamasị dị asọta ụbọchị taa. In 117, 117, 117. Happy Father's Day. Aku dengar ni saya kaya kita orang kompleksi. Warga ini jadi banyak so. Yang lebih kaya saya kompostan. Oh, lah, aku ada orang ini orang makan bumbu jadi kaya saya. Kita ni bukan kan? Oh, ya berat dua itu kan soalnya dong. Oh, jangan diberi. Oh, ya berat dua itu.
dịrị Chukwu, otito dịrị Chukwu, otito dịrị Chukwu. Otito dịrị Chukwu. Otito dịrị Chukwu, otito dịrị Chukwu, otito dịrị n'ọgazi, otito dịrị Chukwu, ịnwenụ Jesu Kristi, ọmụma. Otito dịrị Chukwu, otito dịrị Chukwu, otito dịrị n'ọgazi, ịnata gị nsọ. Chineke ike ndị tụkwasara Chukwu na gị bụrụ obiọma na olebere anyị ewepụ gị enweghị ihe anyị pụrụ ime ma n'ihi ahụike nke anyị. Biko were amara gị dịrị anyị aka mgbe niile ka nkwụsi ike iwu gị bịakwa were omume anyị na echiche anyị na-eme ihe ga-adị gị mma site na dịkwara anyị Jesu Kristi nwa anyị onye na-anyị ndụ na-achị ịdịkwa n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa nke ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Ezikiel.
lee ihe Onyenwe anyị Chineke kwuru site n'elu osisi sida aga m esi n'ebe kacha elu na ngalaba ya gbajiri ome ya. Aga m eji aka m kụnye osisi ahụ na nnukwu ugwu dị oke elu. Aga m akụnye osisi ahụ na nnukwu ugwu dị oke elu. Aga m akụnye ya n'ugwu dị elu nke Izrel. Ọ ga-ebupụta ngalaba, bịakwa mịa mkpụrụ, bịakwa ghọọ osisi sida dị ebube, bịakwa ụdị nnụnụ dị iche iche ga-eri n'okpuru ya. Anụ ufe niile ga-ebi na ndo ngalaba ya. Osisi niile nọ n'ọhịa ga-amata ma mụ onwe m ụdị nwenụ na-ewedata osisi ukwu ala, bịakwa na-ewelite osisi nta elu. Ma ọ bụkwa m na-eme ka osisi dị ndụ kpọọ nkụ, bịakwa na-eme ka osisi kpọrọ nkụ na-adị ndụ. Mụ onwe m ụdị nwenụ bụ na ya aga m eme ya. Okwu nke ose bụ ụwa. Azịza ihe anyị ga-aza bụ Onyenwe anyị, ọ dị mma inye gị ekele. Onyenwe anyị ekele ya na ibere gị bụ onye kacha elu ukwu otuto, bịakwa na-ekwupụta obiọma gị n'ụzọ ụtụtụ, bidokwa n'abalị na-ekwupụta ịdị mma gị ruo na chi ọbụbọ. Onye ezi omume ga-eto ogologo ma mma dịka nkwụ. Ọ ga-etowapụ dịka osisi sida nke Lebanọn. Ndị ahụ n'ụlọ nke Onyenwe anyị ga-eto ogologo ma mma n'ogige nke Chineke anyị. Ha ga-amịgide mkpụrụ n'agadi, bịakwa jupụta ndụ, gbaziekwa ike, na-ekwupụta ka Onyenwe anyị si kwụba aka ọzọ. Nkume m, onye na-ebughị ọrụ ọbụla.
ike mgbe dum mgbe ọbụla anyị chetara na ibi ndụ na anụ ahụ bụ isi maka onye nwe anyị gbala n'obodo ọzọ. Ọ bụrụ na anyị jiri okwukwe mmiri n'agbanyeghị ihe anya hụrụ, ekwere m na anyị jupụtara n'obi isi ike nke na n'ezie anyị chọrọ ịkwapụ n'anụ ahụ bịakwa kwaba n'ụlọ anyị nke dị na onye nwanyị. Ma anyị bi n'anụ ahụ ma anyị kwapụ n'anụ ahụ, ihe anyị bụ n'obi bụ ime ihe na mmasị ya, maka na a ga-agba eziokwu niile banyere anyị n'ahụ n'ụlọ ikpe nke Kristi. Onye ọbụla n'ime anyị ga-erite ụgwọ kwesịrị ya maka ihe dum o mere na anụ ahụ, ma ha bụ nke ọma ma ha bụ nke ọjọọ. Okwu nke ose bụkwa
mgbe ihe a kọrọ n'ubi chara ọ naghị atụfu oge ọbụla o bido iwe ihe n'ubi n'ihi na oge ahịa eruola. Ọ bịakwasị olee ihe anyị ga-eji otu anyị ga-esi atụnye alaeze Chineke dịka ya. Gịnị ka anyị ga-eji were tụnyere ya? Ọ dị ka mkpụrụ mọstad nke bụ mkpụrụ osisi kacha ibe ya ntakịrị, ma mkpụrụ osisi ahụ niile tọrọ ọgụ ala, ma mgbe ọ kụziri ya oto ọkpụrụ osisi kacha ibe ya n'ime ọhịa niile. Ọ na-etopụta buo ibu nwee ngalaba dị ogologo nke na ụmụ nnụnụ na-efenụ n'elu wụsịrị ike were wụsakwụsala n'elu ya. O jikwara ọtụtụ ilu dị otu a were gwa ndị mmadụ okwu ka ha ga-aghọta. Sọ ilu n'ilu ka ọ gwara ha okwu, ma mgbe naanị ya na ụmụazị ya nọ, ọ na-akọwara ha ihe niile otu o siri dịrị. Oziọma ka o sepụ ụwa. N'ụzọ mmadụ nweta mgbaghara njọ. Ụmụnna na-akụzi ama eche na isiokwu anyị n'obere ozi anyị esi hụ na Chineke na-emeju nke ya. Chineke na-emeju nke ya n'ebe ndị mejupụta nke o nwere, ma na nsogbuzie ụmụ mmadụ ka ị ga anyị si eme nke anyị. Ọ bụrụkwa anyị na-ekwe na obodo sị na ọ na-emeju nkwa ya doro ga ndụ niile. Kụnyenụ kwebenụ nkwa aṅụrị, bịakwutenụ Chukwu unu, matanụ na ndị nwere onwe ya bụ Chineke. Ya dịrị anyị, ya nwe anyị, anyị bụ nke ya, igwe atụrụ ọ na-asụ. Kụnyenụ kwebenụ nkwa aṅụrị, bịakwutenụ Chukwu unu. Amen. Ọ bụ na ihe anyị ọgwụ nke mbụ, ọ sị na Chineke bụ ọgbanigo anyị. O nwere ike ime osisi dị ndụ ebe gịnị ka ọ gbanwụọ, mekwasị nke gbanwụrụ agbanwụ, o jupụtara ndụ. Abịara ozi ọma sị na onye na-akọ ugbo na-aga wụsa mkpụrụ akụkụ ọka ma ọ bụ nke ọbụla, ọ sacha ya ma ọ kpụcha ya ọna ka o si edozi ọnwarọ ya ma nwụchifo ọkọ mkpụrụ ya ka ọ na-ebilite. Okwukwe na enwere m mkpụrụ osisi pekachara mpe ka a kpọrọ mọstad seed nke etinye na mmadụ na-asị osisi nke epeka mgbe ebe ya etoche asị oto were etokọrọ ya ọtụtụ osisi kele ụmụnụ nke igwe gazi were ya wee mere ebe obi ha.
o wee bụrụ ihe omimi na etu Chineke si arụ ọrụ ya. Na katekizim anyị bụ maka ife omimi, ọ sị n'ife omimi eziokwu abụghị eziokwu nke Chukwu ji aka wee gịnị wepụta ma ya mee gịnị karịa uche mmadụ nghọta. Ife omimi bụ eziokwu abụghị eziokwu nke Chineke enweghị ga aka wee wepụta ma ya karịa uche mmadụ. So ọtụtụ mgbe ihe na-emere n'ụwa anyị adịghị aghọtasị ka anyị ji okwu mmadụ. Ihe nọ n'ụwa ebuka. For example, na ebe mmiri dị n'ụwa na ọka ebe ndị mmadụ ya na mmiri ocean na ọka ebe ndị mmadụ ọ bụrụ ihe gbara anyị. Ọ bụrụ oge ụgbọelu dabara mmiri asị na achọbụrụ ụgbọelu a ama na afụbe ga-afụbara o wee gosi ego si eme gị na ndị na-abụcha ọgbakọ nke Chineke ọgbalịbụgharị ka anyị si ekwu ya. Mana ihe a chere pụtara aka ata n'obere akpọrọkere ihe gbasara ife omimi n'ime Chineke ma ọ bụ etu Chineke si arụ ọrụ. Mana ihe a chere pụtara bụ gbasara kedu ka mkpụrụ akụkụ ahụ onye ọrụ ugbo kụrụ dị. Nwaanyị na ọ bụ onye ọrụ ugbo ga-eje kụọ mkpụrụ akụkụ. So na mmadụ eme gịnị? Mmadụ ga-eme nke ya, Chineke were gịnị? Ewenyezie ya kwado. O nwere na-akpọrọ ihe ọmabakasị Chidi azọ ya. Abụzọsị na mmadụ onye ọrụ ugbo jere wee kụọ akụkụ, kụọ mkpụrụ ọka, o were bịa too. Ibi nke mọsta si tere eme ọ bụ onye ọrụ ugbo ji ekụkwa ya. Ọ bụrụ onye ọrụ ugbo agụrụ ya. So ọbụma ka ọ ga-ekụọ nke adịrọ ọdụ nke ọtị gbachara efere. Enwere ike nke a ọ bụrụ nke ọtị gbachara ka ọ bụrụ o nwere ike ọ gaghị ebute ncha ncha ma ya fọzie. So a ga wee bụrụ kee ka anyị si alụ nke anyị, kee ka anyị si alụ nke anyị tupu Chineke eme gịnị? Eweluzie nke ya. Anyị esi ekpopụta ekpopụta ka anyị esi eme mkposa. Kee ka anyị si alụ nke anyị maka for sure Chineke ga-alụ nke ya, Chineke na-alụ nke ya maka na ọ na-emezu ngwa ya ndụrụga ndụ niile. Iji gbara anyị atụ ebe anyị si wepụta, anyị pụtara ndị nwere ọchịchị maka na ọ bụrụ anyị tụnyere ha, ọ bụrụ onye kwuo eme ya abi ọ tụnyere ha. Ụmụnne anyị nọ n'ụlọ tụnyere ha. Ọ bụ ndị ọsa ha zọ ọchịchị, ha zuru ezu. So anyị pụtara ha si wee na-akụ onye bụrụ akụkụ ha na-akụnye. Mgbe eji amasị 21 bilion ka eji wee ruo ụlọ ofu onye ga-ebi ahụ ya. Vice President ga-ebi 21 bilion. Ọ bụ ụfọdụ ebe a na-akpọkọtara ya akpọkọtara. Ebe ndị mmadụ na-aṅụ n'agụụ ihe isi ike. Ebe a dịkwa minimum wage a na-ahụ ya. Ndị mmadụ ndị ụlọ ọchịchị maka iwe private jet ịlụ 21 bilion ụlọ ofu onye.
ọ lara kedu onye mkpụrụ akụkụ ndị ọchịchị anyị na-akụ n'ebe anyị si pụta anyị na-anyị hụ na ihe na-eme anyị si anyị n'aka si anyị n'aka si anyị n'aka ihe na-eme anyị si anyị n'aka onye ata na-achụpụ ụta ọ bụrụ na ha chọọ ka be anyị dị mma anyị nwere resources ime ya ọ bụla dị maka anyị na-ekwu inwere onwe anyị na mgbedata ọnwa anyị ọ bụkwa na ndị gọvanọs anyị disaịdị na ha ga-emezi anyị Igbo ka ọ dị mma ha ga-ekwu ya ọ bụrụ na ha sị anyị ejikọ obi ọnụ anyị na-abụ e mere ofu steeti ma nke ọzọ dị ọfụma ha jikọ obi ọnụ idozi anyị Igbo ọ ya ọ mbido inwere onwe anyị nwee sekuriti nwụọ nwee mmiri n'ụlọ akwụkwọ nwee ihe dị mma kedu ihe nwere onwe anyị bifo anyị ozi nke ọzọzọ ozi ụlọ anyị na-edozi ebe anyị kedu ụdị mkpụrụ akụkụ ndị mmadụ na-agụnye ka Chineke wee mee gịnị wee mezie nke ya ndị ọchịchị anyị ha na-agụnye ncha ncha ka ha na-ezu ihe anyị agụnye bupụtele obodo mere mmepe ha ewere mepere na-aga baa ya naanị ka ọkụ maka na o nwere anya na ebe niile a na-ezuru eji asa eji otu ọ na-ezuru eburu ihe ọ bụrụ na be anyị ka ọ na-adị right a na-ebupụta ya bupụta obodo mere mmepe ka e wee chekwa ya ọfụma ebe ahụ obodo ahụ eme gịnị ewere ya mepere na-aga be anyị ebiri ya n'ụlọ obi awụla ebe ọ naghị ede isi ike a na-agbanwe so nke ahụ ebe ọ gbasatara ndị ji aka ọchịchị na be anyị jebata ebe ịrụma taata bụ ụka ndị nna papa good anyị ekele ndị nna maka ọrụ ọma fa maka ha na-alụ ezigbo ọrụ na parish anyị ejikọta aka na ha na-alụ ezigbo ọrụ na ezinụlọ ha dị iche iche anyị ekele ha wee na-asị na ọ bụrụ nwere onye nna na-eri mbeli ka o mee gịnị ọdịnala tete ọdịnala tete bịa nụrụ ọnụ anyị ka o biere ụwa wee mee gịnị wee kụọ mkpụrụ ọma nwanne nwoke mịa mkpụrụ ọma nwanne nwanyị mịa mkpụrụ ọma mkpụrụ ịkụrụ ka ị ga-ahọta o wee bido ịmị mkpụrụ ọma wee nakwa ọrụcha ya n'ụlọ nke mara ha na-alụ ha bịa ya aka na kọmuniti anyị ebe a nke mara ha na-enye ọka ha wee nyere aka ka o yara ihe ebe a ihe a na-aga ọfụma laikịta anyị na ebe a ọ bụrụ nwere onye ji paakichere mmadụ n'ụzọ ebe o si abịabe o meghị biko ojekwa abịa ya a mara ndị nna anyị nwere ọgbakọ ndị nna na parish anyị si ebo gụwa bụ onye nna nọ na chọọchị kịta ma a nọ n'ụlọ na-ege iso n'otu ndị nna iso ka ọ bụ sọsọ ụbọchị ndị nna ịbịa iso obere esoro iji ụgwọ kamgbe 5 years or 6 or 10 years amen ka a na-ekwu ndị nna ka a na-ekwu ndị nne ịkpa ibu ha na-eme gị ikwu nne mana taa na ụbọchị ndị nna ka anyị ebe a ga-eche nke niile ọrịa adịghị maka ndị nne mana ịgba adịghị nke adịghị nke ọzọ so ịgba ụmụ na ha bụ ndị aka onye ha ahụ iri ọ na sọsọ bụ ya afụ ndị ahụ na
chanchawo ebe ụka ndị nna ọbịa ọkọla eji gift kwa ji ege rice anyị free bịa ụdị ihe a na-ekwu ọ na-eme ebe atọ Mr. Paulus, you can have me standing. I have one, right? I don't feel now. I don't feel now. Why? Why did you do that? Mama was saying, so, wherever they are. Kani ele no dia mabo ibo kana de community uka eba mabo eba ado ukibo iba na Nigeria ewe bo sa ara ukibo na mo na nibo iye na Lagos all English e chere de ba ara ukibo na Lagos as such all to kotara hero aga iba na English we want to say we like to be one. We will be able to center. Kaimala is a line. I tell which gone. Where they make on a one. So I get line my whole money. Where I was taken and to where you said it.
si ka anyị were okwukwe na ntụkwasị obi na Chineke ọsara ya mba anyị gaa. Biko Chukwu nara rịrịọ anyị na-arịọ gị. Biko Chukwu Chineke jiri ngwa ngwa zaa ya ekpere maka ijikọ n'otu na mmụọ nke ndị otu Kristi. Anyị arịọ gị mana biko Chukwu nara rịrịọ anyị na-arịọ gị. Biko maka ndị ọchịchị n'ọkwa dị iche iche ka mmụọ nsọ kpalite mmụọ ha ma nye ha ike iji rụọ ọrụ ha ọfụma. Anyị arịọ gị mana biko Chukwu nara rịrịọ anyị na-arịọ gị. Biko maka ụmụ akwụkwọ nọ na ngwụcha akwụkwọ nke afọ na ndị nkụzi ha, ekpere, ụka na ọrụ ebere sonye n'ihe ha ga-agụ n'oge sọma. Anyị arịọ gị biko Chukwu nara rịrịọ anyị na-arịọ gị. maka mgbadosi ike ezinụlọ na obodo, ka ndị nna were ndị nwunye ha kpọrọ ihe, na-echekwara ụmụ ha, ma nwekwasị ike nyere ndị agbata obi ha na ndị obodo aka. Anyị arịọ gị ịhụnanya maka ndị niile n'ọgbakọ na siri ike ka ebumnuche anyị oge niile bụrụ ime ihe na-atọ Chineke ụtọ na gbazi ime uche ya. Anyị arịọ gị mana maka ezumike mkpụrụ obi ndị hapụrụ ụwa, ọkacha ndị anyị na-echeta na Damascus, ka ha site n'ekpere na arịrịọ anyị nweta ebere Chineke na ezumike ebere na alaeze eluigwe. Anyị arịọ gị mana ebe n'ime obi ka anyị kwụsịrị Chineke nna anyị mba ndị ọzọ gaa. ihe ndị dị aka anyị na-arịọ site na Kristi Onyenwe anyị. Ka anyị were anyị na onyinye
bazara m ekpere karịa etu m le anya mkpọ ya n'ụtụtụ mkpọ ya n'abalị mkpọ mụ na mụ kpọrọ ya ma na dapụ ewe ihe bazara m ekpere karịa etu m le anya Chineke nna ndewo ihe bazara m ekpere karịa etu m lewere anya echetala m nna na-achọ akala aka m ha sị na m adịghị agba mbọ o were uwe oge Chineke gị kara nwanne lele agbapụta ahụ n'okewago enweghị nke mepụla enwe ihe batara m ekpere ewe ihe batara m ekpere karịa etu m lewere anya mkpọ ya n'ụtụtụ mkpọ ya n'abalị mkpọ na mụ ji kpọọ ya ewe ọ bụ onye na-akpọ papa ide ọ bụ onye na-aza nna m ndị nna ide ọ bụ onye na-aza dike ndị nna ihe dị mma ka m ga-emere ha nna m ihe dị mma ka m ga-emere gị aga m enwere ihe dị mma nye papa m ezi nna uwe dị mma ka m ga-azụrụ gị ọ bụ ya na-aza papa ihe ndị nna papa ọ bụ onye na-aza dike ihe onye nkuzi onye mụrụ ya ihe onye lụọ ya onye mụrụ ya ihe nwaya masta onye mụrụ ya ihe onye dọkta onye mụrụ ya aga m enwere ihe dị mma nye nna m onye ọma ezi nna uwe dị mma ka m ga-azụrụ gị ezi nna ihe dị mma ka m ga-azụrụ gị aga m enwere ihe dị mma nye mama m onye ọma onye ọma onye ọma eze Jizọs onye ọma onye ọma m onye ọma m eze Jizọs ndị nna m ndị ọma ndị ọma ndị ọma papa ụwa m onye ọma onye bezi nna m onye ọma nna m eburu onye ọma onye bezi nna m onye ọma eze nna m onye ọma onye bezi nna m onye ọma ọma onye ọma onye ọma onye ọma onye bezi nna m
Kalau langkah dari sudah masih cukup nasi dari Narano. Teman-teman amen. Silakan ija cica namanya ika nazwani boleh banyak wanduka nebe ani yohoro biko mereka iside di India. Na eweta emakage manaro anambulobi. Ada kasih Kristi onye wanyi na onye ludo. Wanita n'obi elu. Kau orang ini, aku mau berani,
ga-eri ya niile nke bụ ahụ ka a ga-ewunye maka ụlọ. Etu ahụ ọdụsịrị gbachara ndị anya si o buru iko mmanya ịgbaga ekele n'otito onye yi ụmụazụ ya sị dara bụ nke a ṅụọnụ ya unu niile ka bụ iko nke ọbara m ọgba ndụ ọhụrụ dị ebe ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ịrụgba arụ njọ emenụ nke a na ncheta nke ka anyị kwupụta na onye omimi nke okwukwe anyị na-eme okwu ha. Anyị ebughachi anya ndụ n'iko nke nzọpụta anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ịkwụ n'ihu gị na-efe gị. Anyị jiri mma na-arịọ ka anyị ndị na-anata arụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke Mmụọ Nsọ. Nna cheta nzukọ gasịrị ụwa niile ma ịhụnanya gị jupụta ya. Gozie Pope anyị Francis na Bishọp anyị Jose na ndị otu ọbụla gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke uke. Anyị arịọ mere anyị ebere ka anyị soro Maria na-egosi nne nke Chukwu na ndị apọstọ na ndị nsọ niile ndị mere uche gị n'ụwa wee kete ndụ ebighị ebi. Ka anyị soro ha na-edo gị ebube site na Jesu Kristi. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime ya na n'aka ya na-edekọ n'otu nke Mmụọ Nsọ na-enye gị bụ Chukwu na Chineke niile nsọpụrụ na otuto niile site n'ụwa tupu ụwa niile. Hallelujah. Zọpụta anyị anaghị egosi ụwa na ihe niile were ebere n'ogologo nke anyị site n'aka ebere gị ka zọpụta anyị na ndị oge niile anyị nwekwana nsogbu niile were nchekwube dị nsọ na-atụ anya maka bịaghachi nke nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi nwada apọstụl gị udo ka nna ha bụ unu n'oge ka m na-enye unu elekwana anya na njọ anyị kama lekwasị anya na okwukwe na nzukọ gị nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile uche gị siri chọọ gị nwere dị ndụ na-achị ebe udo gosi bụ ụwa dịrị unu mgbe niile. Anyị ga-abụ anyị ekele udo.
isi ọma ndị akpọ n'oriri gawa atụrụ Chineke. Ka ha ọbụla tụwa anyị na ndụ ya mere.
42.
14. Happy Father's Day again. Mana yozi Chineke n'isi ha osi otu a na-agbawanye ukwe ha nwere n'isonye n'otu ha ọkacha n'ịbawanye n'ọnụọgụgụ. Igbo Catholic Community USA Convention, National Convention ka a na-ekwu eri oge. Anyị na-echetakwa ndị niile na-akwado ike na anya bụ ọgbakọ adagokwe n'ụkwụ. Ọ ga-abụ na weekend ọnwa June ga-adị na abalị 27, June 27 wee ruo na June 30th. Ndị niile na-akwado iji ya ma ndị niile kwadosigoro ka anyị na-echeta ha ncha na ekpere mara na ọgbakọ ma ọgbakọ gbasara anyị niile. Anyị na-echetakwa asịrị ihe dị ka ndị na-achọ ozi gbasara change of address ma ọ bụ ndị chọrọ ka a na-ezitere ha envelope maka inye onyinye na ndị dị otu a nwere ike inweta ihe ha na-achọ na webụsaịtị parish anyị steugenieparish.org. Anyị na-ayọkwazị ndị niile na-esonyere anyị na YouTube
na parish anyị ka chọkwalụ nkwado subscribers. Ọ bụrụ na ijenesia masị anyị masị webọpụọ ichezọna iklik on subscribe maka na anyị ka chọrọ ka ọnụọgụ ndị na-afụ ihe anyị na-eme na nkwado. Ezinụlọ Emmanuel Amefule, onye nke eji kekere wee mara, na-ayọ ka ndị parish anyị sonyere ha na ajamasị ha ga-achụ maka ezumike mkpụrụ obi. Emmanuel bụ onye nwere isi nso a Los Angeles ebe a. Ọ ga-abụ ụbọchị Fraịde ọnwa Junu ga-adị 21. Ọ ga-abụ n'ụlọ ụka anyị ebe a n'elekere nke 7 na mgbede 7 p.m. Emmanuel Amefule a na-ayọkwa ndị parish anyị na ndị niile na-enweta ozi ya ka anyị gbaa mbọ ịgbakwu ndị ezinụlọ a, ọkacha n'oge a na-eru uju maka nna na nwanne ha nwoke bụ onye rapụrụ ma jikwa ohere a na-arịọ Chineke na ọ nabata mkpụrụ obi ya na ndokwa. Anyị echetakwa ndị parish anyị na onye ọbịa anyị na-atụ anya Bishọp Matthew Eljo, Bishọp na-afụ na-elekọta mpaghara Diocese nke St. Eugene Sonia, ga-abịa ịnọnyere anyị na Maasị dị Asọ mbọsị ụka June 23. Mbọsị ụka na-abịa ọnwa June ga-adị 23. Anyị na ya ga-anọ na Ajamasị dị Asọ n'ụka 12 na parish ya. Biko ọ bụrụ na anyị bịa mbọsị a, onye ọbụla kaba arụ na-eso usoro etu ndị ọshas si gwa anyị ka anyị wee nọrọ, ọkacha n'ịpaki moto anyị ghara ịpaki chi nke n'aka kaka ụka anyị na bishọp kaka ụka akpọrọ ndị fire service. Ndị otu Sacred Heart of Jesus and Immaculate Heart of Mary ndị mere feast na mbọsị ụka gara aga ji ohere a na-ekele ndị parish anyị na ndị niile si esi bịa sonyere ha n'emume ahụ nke ha mere. Ha jikwazi ohere a na-ayọ ndị niile ọ ga-amasị isonye n'otu ekpere ha ka ndị dị otu a kpọtụrụ ndị isi Sacred Heart of Jesus and Immaculate Heart of Mary. Ka anyị na-echeta na taata bụ ụbọchị pụrụ iche na ndị otu ndị nna. Anyị ji ohere a na-akpọ onye isi ndị nna n'oge a na-arọ niile a na-eme emume ndị nna. Ọ na-enwe ekene, a na-ekene ndị ụkọchukwu anyị, ọkacha parish priest anyị. Ejizi m ohere a kịta na-akpọlite onye isi ndị nna Sir Ben Amadi ya na ndị executive ọ na ha gbagote mesịa otu ha si eme ka ndị nne soro ha ịbịa kọwara anyị ma o nwere elimeli anyị taa ma ihe ndị ọzọ esi mana ọ bụkwara ha si na-ekere anyị kwekasị ha. God is good all the time. Ndị na papa. Ndị na papa. Ndị na papa. Ndị na mama. All right. Today was a special day. I'm on the night. Here on the nice I'm on the here. And this was actually every Father's Day. I recognize and I appreciate what you want, Father Modi.
maka ọrụ niile ọ na-arụ na Panisha dịka kwa ọrụ ya aka so I were na-akpọlite Fada Jude si ya ọkọlọtọ biko na ka anyị mere ka anyị si eme na anyị bụ obere ihe anyị tinyere ndịrụ na anyị sọ obodo anyị si n'ime ọchọrọ ịra today na ọ dị nnọọ ọchọkwa iji agba half trip to Nigeria na ọ dị nnọọ so na ọbụla o siri dị na obi ọma ka anyị ga-eme ihe na-asị ya biko ya jisi ike na-eme ka ọ na-eme ka Chukwu na-agụzi ya na-arụ ọrụ Chukwu ihe ndị a ka anyị na-ajụsị na-asị nwere anyị ana ọkwa n'elu ya ịgba anyị vote ID today anyị dị ọkọ so Fada nwekwara nke ya so ọ ga-asị ọmịta ka ọ dị ka anyị so Fada dịka isi request so anyị nwere ọnọdụ even though that land is here na nke anyị but anyị nọrọ your wishes so nke a win for you last Fada na the chassis gara abịa ọ ka nọ n'owe the new one biko anyị kwere ekele ndị ụkọchukwu nọ in our midst today na-enyere Fada ya aka wee na-edobe asaa so anyị na-akpọlite our old soldier bụ Fada Ekelechukwu ndị nna na-asị thank you na-akpọlitekwe Fada Osuji Fada Ekelechukwu na senior brother ya so Fada Osuji biko ndị nna na-asị thank you accept our token, okay? Thank you. Anyị jizi ohere a na-akpọlitekwazị ndị nne ka ha gwa anyị otu anyị ga-esi mee ma ọ bụrụ na agbasa ụka nwanne isi na nwanne and on behalf of our families, our church community, and I say now, Happy Father's Day. Continue now, we appreciate what you do in our various families, individual families as father. I will appreciate what you do. She did it all the good on Anna, and song, so because continue now, because you know.
until the Chichikus and goes to Benin. So Kachide goes here, continue now, good nature, where I live in Oman, which way to where they live to in Jesus' name. Thank you very much. And thank you for taking care of us. How was our church? I got to go out and I am. But I shall watch you look at you. How was our church? Because of time they shall, I change my tradition. Time they shall, I wish you are. Do you want it? Which is this side. The one, I'm on the other side, which is the east. One, you know, I'm on west. Shishi, Mamoke, Maman, I'm on south. I know behind you, we are saying nice running and celebrate. Thank you very much for attending Mass today, everyone. On behalf of Nina, I had a little for this wonderful gift. Nina, they do that for her. So all my so the time I just a quick announcement. Nina, we should go in at the entrance, the front entrance for pictures. Please. Thank you.
Obiora, ndị mere 40th anniversary, wedding anniversary, ka ha pụta confirm blessing. Ọ bụrụ na ha nọ ebe a, ha bụ ụmụkwa. Emmanuel Obiora, Ngozi Obiora na ezinụlọ ha, 40th wedding anniversary. Yes. Cái của tôi là nên đưa hai nhà, nên đây là số của hai. Quế phố đi ra ra một khoảng như thế của mẹ có 40 years wedding anniversary. Sa Emmanuel Obiora, Ngozi Obiora. Kali kasi Obiora, 40th anniversary. Ito siya kaya dahil may maga, pagkakao kami isin mo ma, isin mo ma. Ana yung kasi nangyari, ikot ko pera yun. Ana yung kasi aparan nito ama, hindi po sana yung fast. Yung po lari, yung kata ibranya. Pasti kalau saya ini Mulefa, kita lalu pasang wena, bagi ini guys, kalau jadi bila itu berada, jadi karisha, itu dembele no, itu mana ada pas, mutang ini bisa nak istilahnya lagi. Itu kita kalau itu, apa nak bahasa. Suara yang mamai. If today is the first day worshiping with us, we ask that we stand up so we may recognize your presence and thank God for the opportunity of your coming here to worship with us. We ask that you join us next time, and possibly if you plan to stay longer, consider becoming a member of our family. Thank you. Those who are making this video opportunity and they like Father Emmanuel Osuji, Father Donald Sekenachi, Lord, you see Parish and Father Julie Mobi. It's totally Jesus. This is the kind of man who calls on I can find a bishop. You don't have beer, and I have much to talk. La
Chukwu nyelụ m ka ọ bụrụ m ideji ụlọ m na nna na-aza m ndụ na maka nna na-ekpuchi